na maka ogozi na Ezeora na ka na akọlọ akụkọ egwu ogozi na aka ji ofu Igbo niile na-emalịa Ezeora ba mụrụ mmanwụ Aguleri da madame ndị Igbo ekene m unu ọkwa bụ iji kpoku ndị Igbo niile ọ nọ n'ụlọ na ọbụlụ mba n'oge His Majesty Eze Dr. Chukwuemeka Eri Ezeora 34th Eze Akajiọvọ Igbo niile ga-eme emume 2025 World Eri Festival Olili Eri eruwo. Olili omenala nke a na-eme arọ ọbụla iji cheta eri bụ nna Igbo niile ga-ebido n'ụbọchị 31st October ruo n'ụbọchị 1st November nke bụ ọkụ ụbọchị ya na 2nd November 2025 na obu izizi ndị Igbo nwere bụ Obu-Gad Palace Enugwu Aguleri. Anyị na-akpọku ụmụ nwoke na ụmụ nwaanyị ndị Aguleri niile ụmụ Igbo niile nwoke na nwaanyị ọnọ n'ụlọ na ọpụlụ mba ka va bịa sonyere anyị n'oke emume a. Onye tinyere aka n'ọkwa bụ Chief Mrs. Uju Edochie Adaeri General Director Media and Publicity Obugad Royal Palace Iduu Eri Kingdom.